Mmiri ọkụ eji egbu mbe. Isi nke 4. Mgbe ọ gara afọ 2 Maazị Uzodimma nwụrụ, Chinyere, nne enyi, kuru nwa ya baa n'ụlọ richaa ihe. Afọ bido rụwa ya onwe ya bụ Chinyere. Afọ rụkọtara ya ruo ụtụtụ, ma enyi nwa ya nwoke nọ na-arahụ ụra. Ọ maghị nke na-eme. Mgbe o tetara n'ụtụtụ, ọ na-arịgharị nne ya n'ahụ, na-eti ya aka ka o teta, ma ọ maghị na nne ya esila ụra fere ọnwụ. Ọ maghị na ọ bụ ya na ozu nne ya dina n'ime ụlọ ahụ. Ka chi foro, onye ya na ha bi n'otu ebe lekọtara anya ka Chinyere si n'ụra bilie meghee ụzọ, ma ọ bụ naanị olu nwatakịrị ahụ ka a na-anụ. O wee gbalaa gaa kpọọ di ya. Mgbe di ya bịara, o were ụkwụ gbawa ụzọ metụ Chinyere aka, ma ahụ ya jụrụ oyi. O wee mara na ọ bụ enyi na ozu nne ya dina. O kuru enyi nye nwunye ya, wee jee kpọọ ndị ọzọ gosi ha ihe ọ hụrụ. Ndị mmadụ gbakọrọ buru ozu Chinyere lie mgbe nwanne di ya a na-akpọ Egbu bịara. Mgbe elichara ozu Chinyere, Egbu kpọrọ enyi lawa be ya, n'ihi na mmiri dọ na-eju dọrọ nwa nkịta. Ọ bụ ya ka onye ọbụla na-atụ anya na ọ ga-akpọrọ enyi zụwa. Ọ bụ otu a ka enyi nwa mgbom si wee bido tawa ahụhụ ụwa mgbe ọ ka na-asa ahụ n'afọ.